unu fu ndị a na-esu enyi imi bụ ndị na-asị na ndị Igbo bụ ndị osu imi. Chineke na ọ bụkwa na ndị Igbo ya mụ nke o. Ọ bụ na anyị mụ nke. Nenenu ọbala, jenu mee DNA, nenenu ọfụma, yipụnụ akwa, nene ọfụma ka ọ bụ anyị mụọ. Okwu nke dị very serious. The decisions they made as to why Igbo people are the way they are. Henry talks is 100% correct. An average Igbo man suffers from mental deformity. An average Igbo man suffers from mental deformity. You don't know it. I have history of that. Let me tell you something. The Nigerian Biafran War, the Igbos lost, and the Igbos defeated themselves. It was not Nigerian soldiers that defeated Igbos. Igbos defeated themselves. Do you know how? Let me show you something. Obafemi Awolowo, being a Yoruba man that had always shown high level of intelligence, saw that Nigerians were not really hitting hard on the Igbos, as the Igbos were still persisting during the Nigerian Civil War. He had been one that had observed Igbos. He observed Igbos, so he knows the Igbo man naturally, more than the Igbo man knows himself. And he went to Gowon and told Gowon, these people, deprive them of food, and they will start fighting themselves. And they want to say, oh, that's Obafemi Awolowo said that hunger is the best form of war. You're lying. That's not what he said. He said, deprive these people. That is one thing that is very peculiar about these people. Deprive these people of food and they will hurt them. They will defeat themselves. Ladies and gentlemen, that was what happened. It was on account that sabotage. Sabotage came and escalated at the time the borders of Bakassi Peninsula was closed, such that food no longer came to the Igbos. Igbos started sabotaging themselves. Igbo women started giving themselves to these Nigerian men. In case you don't know it today. It tells you the nature of an Igbo man. Any Igbo man talking about unity is deceiving you. He wants to come closer to you to take. There are so many qualities that proves Igbo people are the most inferior tribe in Nigeria. Making money. A man whose intent is all about making money shows inferiority. A man whose desperation is aligned to making money, it shows you inferiority. And that is why an Igbo man is not eligible to lead Nigeria. Save P2B, who is an anomaly. Ask P2B, he will tell you this. P2B is an anomaly like myself. We are only the few Igbos that you cannot reckon us to be Igbos. I'm telling you the truth. That is why an Igbo man goes out to any society, and the first thing he brings through the airport is criminality. An Igbo man goes to any society outside Nigeria or any society outside the Igbo boundary, the first thing he brings is criminality. It is a testament to our inferior mentality. It is a testament to our primordial level of thinking. And that is why an Igbo man that grew up in the northern part of Nigeria finds it irritating coming to the eastern part of Nigeria. Ndị be anyị. Biko na maka anyị ji lube ini anyị nọ. Una maka anyị ji je lube ini anyị nọ. O nwee ife okwu n'ime ife onyonyo. Osi na ama ndị Igbo ji nugu aya awa anọ. Ama wa ji bume ndị be anyị ọnụ na ikpoho ndị Igbo abịa je kwudome ikeyi ndị Nigeria. O nwere ife unu ga-agwa m. O nwere ife unu jeko ga-agwa m o. Ama ka ne nwata ji bunili ije dị na ikeyi ndị Nigeria bịa mụ ha nwata. O nwere ife unu ga-agwa m. Nke kachasị ewuhe m n'ibu na ụfọdụ ndị Igbo be anyị dana na comment section. Ụfọdụ ndị Igbo be anyị dana na comment section na-asị ọwụ eziokwu. Wene m ukwu ride on. Unu akụla aka na comment section. Onwe ife wani dị apụghị ilu ekwu. Wadi apụ ha kwa ezi abịa chacha onda we. Chawadi anụ ezi asụ. Hey! Ndị be anyị. O nwere ife anyị n'ime afụ n'ime internet. Mana Chukwu ya ga-azụ anyị. Ife ga-agwado m anyị bụ na ka anyị kpachala anya ndị anyị ege ntị. O nwekwa ife ọzọ okwu. Ọ sị na ndị ncha na-ekwu maka ndị Igbo. Ọ bụ na iso na ndị na-ekwu maka ndị Igbo. Ọ bụ na iso n'ime ndị Igbo na-ekwu na internet. Ife ndị Igbo na-eme ọfụma, achievement anyị ife anyị ncha ka ndị Igbo bịa ka ọma ka udo dị. Ọ sị n'ọmala Igbo karị mmadụ ncha. N'onye mala Igbo karị anyị ncha. Na ya ma ine ndị Igbo karịa ka ọ malụ ndị Igbo. O nwere ife unu ga-agwa m. Nwata abụ na nwa onye Igbo ka weje ga-ene n'ọfụma. Something is wrong somewhere. Ka weje ga-ene n'ọfụma. O nwere ife unu ga-agwa m. Nwata ọ bụ na ndị Igbo ya amụa. Chineke nna m. Unu afụga na ndị osu imi n'ime ana Igbo bụ ndị na-asịzi na ndị Igbo na-esu imi. Maka o nwere ife ọ bụ na ya sịsọ ka mfụga mma rie wena n'iwe unu si ka m ebu ezi n'udili ife ndị abịa mana mbughe nke ka anyị fụ n'anya
maka ọ bụ na mbịa kume eweghe na-emeku n'ofu a unu ama wọha ife na-achọ ịkọwala unu fu ndị a na-esu anyị imi bụ ndị na-asị na ndị Igbo bụ ndị osu imi anyị na-ebughe na airport n'ife anyị ebughe na airport bụ criminal record. Chineke na ọ bụkwa na ndị Igbo ya mụ nke ọ bụ na anyị mụ nke nenenu ọbala jenu mee DNA nenenu ọfụma yipụnụ akwa nene ọfụma ka ọ bụ anyị mụọ. Okwu nke dị very serious. Nge ntị mbụla aka tie n'isi nsị kibụ nke nkesikwe mụ na onwe m ama n'ife na-ekwu o nkesikwe uche m abụkwa na ya o jụbụ onye gezikwe ntị tife bụ uche yi na comment section. Alọ.